Very love. Well, my name is Nwa-Aba, you know what I'm saying? I just came back from the States, you know. So I saw you, I said, this is my kind of woman. You know what I'm saying? Wow. Let me spend some cash with you. Oh, I love the sound of that. Am I even saying spend? Let me waste some cash with you. Let me do some extravagant spending, you know what I'm saying? Baby, can I see this package? Just turn it a bit. Okay. Oh my God. Oh, baby, how do I start? I've got some cash. How do I start? You got money? Yeah, where do I take you to? Well, I need to spend, you know. There's one new joint like that. One new joint? Yes, but you need to have good money. Anyway, I know you have money because you're looking good. I need like three venues. Three? We'll do here. Oh my God. Let me see this thing again. Hey, they be turning Kahiando. They be turning Kahiando. Hey, come up. Okay, who's that? Mary Munera Yakui. No, kind down, who's that? Photo, not be juju be that. That's what you were saying. Hey, oh my God. Hey! Oh, good. Tell her where she now. Chimabi. Lady Good. Hey! I will go padre ko nye sesi. Because when you keep badawa, at the mobile busy. Mbada no honey mendum. Mbada wa ịga n'ihu wonder. Oge pokrote, my daughter ha a lot here. Hey, mama. Hey, ihe nchere kwa Chimabi chere me eje nwa n'ochi. Agala mem device. I'm on your night. Nnem biko. Kimra no ihe rule again. Bawapa. Baby, stop now. Why are you giving this woman attention? What is it now? Please let her talk. I'm so sorry, ma'am. Please, I don't understand Igbo, so I don't get what you're saying. Oh, you will understand not? Yes. English, little acrimony in him. English inside me offer. Oh my God. What I try to say, Bo. Okay. This boy where they here. Yeah. You know they play with the children virginity. Hey. People like you. Yeah. If he enter you, yeah, swim river, chabo, piam, yamia. Any precaution will come out of you. Forget it. No, you never cross bridge on the Changao. Now for village here, you never cross anywhere. Forget the hood where you wear for head, though. The hood now can pick for road, though. All this is where you wear now, borrow. Fake chain. Don't touch me. Fake Imo. Hold your private partner. Hold it very well. Sanctuary gonna wash here. Nobody should cross it. This is it this Christmas. Madam. Thank you very much. Hey, lady. Iyembo and what me ke put a wezoku happy wezoku I break hey let it go hey gini me here islam tatare you be mumu gini me here han ma joge Chimabi ele me here o make me revise otu ati ma joge nwa na mbunga imebe msiburu nwa bia e ba wole sibu pute ga bula here imebe msiburu nwa tara ho from din na numi isu kam siburu nwa rute ba ga bula here na digi na nwunye amandba Ebis na dina nwunye isi butie bula ahia na dina nwunye amandoba tipa aka dinu okwa mweli iwe okusuwe shagenti na si akromaga di nwanyi ihe ị ga-akaba ọrụ na-agba gị ọ gịnị na-eme gị agabura na-agbara n'ụlọ na ọwụ gịnị na-eme gị ele na-ezuzu dị gị iwu ihe ụmụokorobịa na ụmụ agbọbịa mgbe ibiga ndụ gị 1970 ka 1945 anwụrụ gị enwenye tiriri gị ọnụ ya ruo na generation ka ya amamụmụ ọwa musuki n'iri ọwa musuki na-eri mgbe ọbụla gị bụrụ ụzọ onwe gị na-akwụgharị ebe ọbụla ihe ọma ga-eme ị ga-abịa nga nkụsa ya ebe ọbụla achọrọ ime ihe ọma ị ga-abịa nga nkụsa ya ebe eluigwe ga-agbagbu gị n'ụlọ ịbịa ọ gịnị na-eme gị ihe ọma cheta Chineke nwanne m ihe ọma ka imega ele ahịa Lazarus ọ dị ka mmiri ihe ọma ka imega mwa chọta ọnụ gba m na-erigodo amụsị ngiri amụsị m gara aja amụsị nwadị m ihe wụ aji amụsị ihe na-eji onye amụsị ọbụla rukata otu erie ngị nọ ya erikwa
because otem sa go to na ho boro nya yota no okpu ma ihe anya n'elu ye gala na Christmas ugba to ndelu n'elu maso ihe na ti mazi ga to afi na eboro gi won na eweji ka iboro ihe ndị a ni iko la gi ni na iko enwe ka eje enwe ibe I dress to kill you dress to kill mu je ego bishop asrim night share ni esem le bishop shinigi na bishop alahia bishop na anaconda awu ya shini anaconda ngelo gebeli ga gbogbu mo onye shirigi night a owo na agbade gi nika ki na agwo poti gebeli ga gbogbu shirigi night chimobi na gbogbu onye shirigi ayokwara ga yo mara ni de permission mo so na kwa gracia onye dro gi adima atashi nwa eziokwu tem kupade because eziokwu ya wondo tu carry alo tu adikwa ma gwa gi hozo carry alo mbozo carry alo ozo ga hukwu mu afọ ọbaka na ro ika de mo le ba ro ika de mo ka ihe ndị na-akwa dere ayon ihe wara ele ba ara no kaga kelebe Chineke dị na agram confession na Saturday m ga-anata oriri echi m natacha oriri echi bịa mi ga-adịwo m ga-achọ nwa gwa ya ghọta ihe m kwuru ọnwụ na ọghọta dị ihe m kwuru ọnwụ na okwete dị na ihe m kwuru ehu m just gbawa ọsọ onye ka m ga-abụrụ maka ị ga-anwụ m na kala ịma ya n'ihu maka ihu m ọfụma nne ga anya n'ihu ka m ga-egbu m gara gị sakrisi mpagara na sakrisi gbere gị kpere ala maka chukwu na-achọ na ị ga-achụgide nwaanyị otechi naanị iwu mbụ agadi igide nwa nwaanyị tụwa ime sị na ị ga-ala sekọt fri gbagwara gị agwasị gị nwa masị nwa gasị m na-abata nwa maka ọrịa ime ụmụazị ibe ekwesịrị n'ụgba na-agarị achọ di ya ka ị gaga were nwa m tige na family way were afọ ime gba ịga na gị na enwe gị enyi nwoke ole ka o nwere gị ole ije ọnwa nwere tụwara ime ya agbụgbọ ọrụ ọmada onye ọnwụ te ịdị confuse otu nwa gị dị ịdị otu ole akị mụda na dọta ịdị confuse otu aka nwa gị dị mpama agaghị ekwe nke isi gbarikpe gị I dress to kill ngwa shebe azuzu I dress to kill m ga-ekili gakwa kill ahụ dress reche nwe ị ga-anwụ nga na kọma m zuzu ebe a kọma na-ele ma agwa gị ka m ga-ahụ na gị m garuo oge ahụ ya gwa ya tra ya ibutue ma okwe ebutu m ga-ebugo m ga-eme gị ihe anụ mpama mgbukpọchi agaghị ya na-asị ihe m mere gị Now they never leave you. They have left you behind. asị mega mmemme ga wuru gọvanọ mmapụ ụmụ ọzọ n'iwu mmapụ ha n'iwu fọ ịmụchi alecha m ebe a ga-amụ ere ya wụrụ na ụmụ ọzọ na-ala m mbụ ụmụ ọzọ ka m na-agafe agụ mere nne m ụmụ ọzọ ga-ahụ tawashi echere ma kpọọ ya Chimaobi ekwesị ụmụobi go ilecha m anya rụọ m aka n'anya ọkwa n'afọ ị ga-egwugide aka n'anya otu ekpu isi ọkwa mme ka ị mere ọta n'anya don't worry ka m gado m chọọchị echi nkọcha anya ya fada anyị mba aga na sakrisi ote gbuole gị ikpere ala mkpere nne ekpere ekpecha gwa onye nwa ihe ọ ga-emere go gwa nna anyị gasịta ọ ga-esi edemere m go ọkwa m ike ilecha anya nwaanyị na-enweghị ihe m sịrị go ụka m kwuru gba nwoke ọjọọ onye nwere ka nwa ya n'ala n'ihi si ọ beyond unto your come nwoke ọjọọ 70 years old man. stupid one person ọ wụ okoro ozugbo ka m ga-ebule m a na-aga atụwasị ndị ọla ahụrụ nkịta ewuru ọbara nkịta mụọ nwa okoro ozugbo ga-aza m ebe o si mụta go because ụmụnne gị ndị ọda ga-eme ka go ekwensị ụmụobi go ọwa aha go from taa gbanwe ekwensị ụmụobi go stupid imbecile I dress to kill adị m ahụ ihe ọjọọ gbachie nkịtị anytime I look into bad thing ma ekwupụ ya chọ ego ekwuru ekwu mere ọnụ mana ekwu anụhụ na-egbu nwata otu a m na-ekwu dị anụ ọ ga-egbu ihe go